Just pay attention to the blackboard. Christ. Maka na o gosiri ebere ya n'ebe anyị nọ, eziokwu nke dị nwere mmadụ ọhụụ. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'isi ugbu a na mgbe niile. Otu a ka ọ ya adịzi, o wee bebe Kristi emerigo. O mere ike ikpe ọnwụ, akwụkwọ ezughị ezu, dọkụmentị azụ. O nwere any other name na-ekwu na-abụrụ Kraịst, na-abụrụ Allah. Ihe niile a bụ ofu Chukwu na-ebelu. It can only get better.